Seven. Igba. Yegwe. Ona kita one more bago. Purchase your tracks today. Ona Javely Son. AKA Pure White Record. Anom Negumao. Purchase your tracks today. Osesa tulanyo didanenu mesilibulo sinechendo ayenu bita bubonye gonwa Osesa tulanyo dida mesilibulo sinechendo enuwa bita bubonye go Osisa tulanyo dida mesilibulo sinechendo aye bita bubezego Purchase your tracks. Osisa tulanyo dida mesilibulo sinechendo Purchase your tracks today. Yegweka munagularo Yegweka mujeme mawewu Ijale nemo nito maumunenu Tukwaka luwa bia Tukwaka libobo bia Na mabo yaga negum Okukuwa modi anibekana negumunuwa Ewu egu Anede mani bia tonso Mputazo kalusinu Iwala waka nuegwe Biakane tomuzu negu Purchase your tracks. Egu wakayala kamona guo Egu nebala kuna mwa Bita buba zego Bita buba nyego nuwa Bita bube sego nubodo Bita bubo nyego Purchase your tracks. Osisa tulanyo dida Omesilibulo sinechendo nenu Bita bube nyego Bita buna suka Bita bubo nyego Bita buna suka nu Purchase your tracks today. Okosa tulanyo dida nenu Mesilibulo sinechendo Onye kaine kwokwe Okwa Wisdom Journals Ale AKA Bishop Money Purchase Nyabu your Bishop Onyego Bishop Onyego na bodo Bishop Onyego Journals Ale mulonge bumaunenu Bishop Wandema Purchase your tracks. Okwanage bana Mrs. Hannah Lee Okwanya mulugi nenuwa Bishop Wandema Osisa tulanyo dida Mesili webulo sinechendo Bishop Onyego lobodo megwegwe Bishop Wandema Bishops kamukene Michak Jonas Ali Ezigbo nwanne nwoke Nyana kwaz Abudu Jonas Ali Elders brother Today. Na nwanne ọzọ bụ Emmanuel Jonas Ali Na ezigbo ọmarịcha nwanne nwanyị bụ Peace Jonas Ali Nakwazi nwanne nwoke bụ Sunday Jonas Ali Purchase your tracks today. Bishop Ezego Osika mkene unu N'ezi nwanne dị ụkọ
nwanne onye bụchi ya abụ enu bitọpụ nwanne m n'obodo bitọpụ odogwu ego bitọpụ jela bụja n'ụwa ebe o jele boyinu o mesịrị o nwere olisi bitọpụ onye ego ọkwa mesịrị je Lagos n'ụwa o mesịrị o nwere olisi o mesịrị je n'Kaduna ebe ọ na-achụ ego oyibo o mesịrị o nwere olisi bitọpụ eze ego na mụ kelele nwa ka nwe jebe Benin Purchase your tracks today. o jele Benin Republic ebe ọ nọ na Porto Novo ọ nọ n'aka ọga ya Pita ya bụ Pita Ezeoko n'elu ụwa aka Bullet na Malaysia Bishop onye ego Purchase your o tracks. nwere ihe nwoke na-eme n'ụwa ka ọ kpata ego Bishop na-emere Bishop jere Abuja o jere Lagos o jere Kaduna ebe nwoke na-achụ ego obemesedewe Benin Republic ebe akọnomiti ọgọ ya Peter Ezeoko Your tracks today. aka Bullet na Malaysia Peter Ezeoko n'obodo Bullet na Malaysia Bishop skamu kene gị kenekwa ezi nwanyị gị Mrs. Odinaka ogolimala obi dị ya Immaculate Adadimma ijele nwanyị ọma ọjụgo nwanyị nwanne m Purchase your ekenewo tracks gị today. Peter Ezeoko aka Bullet na Malay Bishop ka m kene gị n'Oliakụ gị Mrs. Odinaka Immaculate Adadimma ada n'elu ukwu anụ nwanyị amanarịsị ibe ya Purchase your tracks today. arụ ka akwa nwanyị ya tije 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 ayo tije ịgbarịgba egwu onye ma kulement nwanne m kulement ogbobe onye ego n'obodo ekwe nwekene gị kulement ogbobe eze ego na Malaysia ijego obodo jenata Bishop Oscar m kene gị ka m kene Christian omeyi nwanne m eze kwudere na Nsụka onye omego onye mama ekene gị Christian omeyi aka eze kwudere na Nsụka odogwu jele obodo jenata odogwu nwere ọgwụ nwa ego ọgwụ onye na-enye gị ego Bishop na Nsụka n'obodo Bishop onye ego Purchase your tracks today. ọ bụ osisi atụla anya ọdịda mesịrị n'elu ụwa bụlụsi na-eche ndụ Desmond Tutu azawaya waya na-echi ya Desmond Tutu azawaya waya na-echi ya Bishop skamu kene gị onye ọma na-ama amala dịka ekene m gị Desmond Tutu azawaya waya na-echi ya Bishop skam kene gị Purchase your tracks today. ike dị Chukwu nwa ike dị Chukwu na Nsụka ike dị Chukwu na Edemani odego
odogwu dela obodo teneta ya bụ Ikedi Chukwu Asogwa aka Paragon Your tracks today. egbe na-ada ụda oke nwa jela obodo teneta ijele Indonesia ijele Benin Republic ijele Brazil Azechia onye na-enye gị ego Purchase oke your nwa tracks na-edeman today. ọ bụ gị kpọrọ m n'egwu si m ka ngaga mkpọle Bishọp eze ego egwu maka na obele nwa na-alị elu n'obi na-esi ike arọ ịgba ịgba arọ ịgba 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 arọ Purchase your tracks. ịgbarịgba egwe egwu mmanụ m na ide mmanwụ Arinze nwanne m Solid nwanne m wagomzi Arinze odogwu ego nke bụ King of Valley Arinze Asogwa ike na-edemanụ nwanne m bịa n'ụlọ ọnụ egwu m bịa n'ọnụ ịgba mmanwụ Arinze na nnu m na-ịgba mmanwụ egwu maka mụ na agụlụ Olisa Chukwu okele ụwa kekele Chukwu okele ụwa kekelenu Olisa kele mụ kekelenu Chukwu okele mụ kekelenu Chukwu okeme kekelenu na mụ kele egwu na mụ ya na n'egwu Wisdom Generous Ali aka Bishop Nasuka the Bishop Laundry Limited Nasuka Chukwu mesịrị bagị nzu iwuru nwoke ji ego na mbịa ekene m egwu ọma anya ka ndị tiri Olisa ka o mesịa